Dollar pounds. Okay, ike ngwa onye ọkụ ndị enyi nyefe aka Maria dị gị n'ụlọ onye oriri abalaga I put in my work ha na-akpọ m abalị agba aka a na-agbakazala onye ji na-akọnye ndị uru na-eche m na front mụ ma ship aked banye nwanne gbawa mbọ hapụ ihe ha kwuru n'azụ dị oluwedewo ya emelu mala ọ ga-azụrụ gị maji mgbe pụtara n'ụtụtụ asị gị na ahụla ya kpọrọzi ndị enyi gị unu ga na-aṅụ mmanya weta ụmụ nwaanyị a ifelile wee na-aga ọfụma ị na-eme dorime akwa ịhụla ugbo ego ga-agwụla ị na-eme dorime akwa ịhụla n'ego ga-agwụla ị na-eme dorime akwa ịhụla ugbo ego ga-agwụla ị na-eme dorime akwa ịhụla n'ego ga-agwụla emela dorime ugbu a ego ga-agwụla emela dorime emela dorime. Oh yeah, Kman. oh hell yeah. Then nobody could stand when you know get. Nobody really cares when it's up I hold you down, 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 down. Oh yeah. Look, when money day, friends go day, and when money no day, friends go job out. Experience is the best teacher. I pass the real message, but I know be preacher. Life you take it at, you get to me hand cow. I focus on my hustle, or wait for a cow. Dorime broke right for my cow. Hit one more goat, or broke right fake cow. Dorime broke right for my cow. ị na-eme dorime akwa ịhụla ugbo ego ga-agwụla ị na-eme dorime akwa ịhụla n'ego ga-agwụla ị na-eme dorime akwa ịhụla ugbo ego ga-agwụla ị na-eme dorime akwa ịhụla n'ego ga-agwụla emela dorime ugbu a ego ga-agwụla emela dorime emela dorime. Oh hell yeah. Then nobody could stand when you know get. Nobody really cares when it's up I hold you down, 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 down. That's all to baby. Dollar pounds. Kman. K to K. ABS 01.